Commissioner Anambra State n'afọ maka Anabo Okammuta Amucheazi akpọkọla ndị ntorobịa na steeti a ka anya aka fụ na akwalitere udo na ịdị n'otu n'obodo ha dịgasị iche iche iji wee dọta ndị ji ego achụ ego n'ime steeti a kwalite ego a na-enweta ma kepụta ọlụ maka ndị ntorobịa anyị. Okammuta Amucheazi nyere ndụmọdụ a n'oge ọgbakọ ọzụzụ achịkọbara site n'aka otu ndị Anambra State Association of Town Union alaka nke ndị ntorobịa Astatu Youth bụ nke nwere n'ebe bụbu obi gọọmenti dị n'Ọka. Onye ọla anyị bụ Gabriel Alokwe sonyere ha wee kọrọ anyị ka o si wee gaa. Okammuta Amucheazi onye kwara arịrị otu ndị mmadụ si na-esi Anambra na-aga n'ofe ndị ọzọ imepe ebe ndị ahụ kpọkuru ndị ntorobịa ka abụ ndị ga-agbanyesi ike mụọ aka ọrụ iji wee nyere onwe ha aka. O jikwazị ohere ahụ wee kpọkuo ndị nwere anị na mpaghara Anambra steeti niile ka abụ ndị ga-agbanyesi ike ịga na ministri na-ahụ maka ala na steeti a iji wee debe aha na ahụ onye ji ọkwa kọmishọn na-ahụ maka ndị ntorobịa na steeti a bụ Honorable Patrick Ayamba, onye na-anọchite anya na Ọchatu constituency n'ụlọ omebe iwu steeti a bụ Honorable Ejike Okechukwu, onye ji ọkwa Asatu Youth President nke Anambra steeti bụ Ken Okoli kọwara ndị Igbo dịka ndị nnukwu mmadụ ndị Chineke ji ọtụtụ ọnatarachi wee gozie ebe ha kpọkụziri ndị ntorobịa ka abụ nnọọ ndị ga-ejikọ aka ọnụ ha na gọọmenti steeti ha dị iche iche iji wee weta mmepe tọrọ atọ n'obodo ha gbaa gburugburu.